Aha ọnwa n'ala Igbo wụ ọnwa ekwuruche. Biko, ọ bụla aga n'iru, achọrọ m ka i buru n'obi na n'ime omenala Igbo awụghịla ịma dibịa kacha agwọ ọgwụ. N'ime omenala Igbo were ịma ihe a na-eme n'ala Igbo dịka onye Igbo. Ihe bịakwara wee nọchi anya ndị Igbo n'oge ke gị. Ọwa ọkwa gịrị gị aka, ọ wụrụ na ọnyụọ gị aka, akụkọ gị aga adị mma ma akọwa akụkọ Igbo. Ọ Ojiọfọ na-ekwu. Biko, aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Igbo mma mma nụ o! Aga m aga n'iru ma m ekele gị ọha nwe eze. Ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye tiri ya zere. Taa bụ afọ. Ọnwa nke a bidoro n'afọ. A sị na ọ ga-afọtara Igbo ihe ọma, ọ ga-afọpụrụ anyị uche, ekwuru anyị ukwu ọfọ anyị kwa ụbọchị bụ ka nrọ anyị pụta ihe, ka nke ọjọọ soro ụrọ laa. Ise. Onye si ndụ anyị na-eke, ndị ya na-eke. Onye si ndụ anyị n'orie, ndị ya n'orie. Onye si ndụ ndị Igbo n'afọ, ndị ha n'afọ. Onye si ndụ anyị na nkwọ, ndị ha na nkwọ. Anyị si ndụ ndụ, nka nka, ndụ mmiri, ndụ azụ mmiri, anwụrụ azụ atala, oke ọkpọ ọbụla ọ kwachara sị na ọ dagaghị ekwe. Anyị sị ka nke ọ kwara akwa ka ọ bụrụ nke ikpete mazụ ya. Ise. Ọ ga-adịrị Igbo la mma. Ị bụrụ onye Igbo, biko, ịbabeghị afọ ọhụụ. Afọ ndị Igbo bidoro na ọnwa ahanjọkọ, ọnwa afịjọkọ, n'okwu bekee Ọgọst. Nke a ọnwa isii n'ala Igbo. Anyị esilela ọnwa mkpocha mbụ, ọnwa Disemba, baa n'ọnwa ekwuruche mbụ, ọnwa Jenụwarị. Mata omenala ala nna gị ka ọ dịrị gị la mma, ka ihe mara Igbo la mma. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ o!